Nigeria aka Unyami oreti alụ nwa Anambra ọbata owele egwu enu Unyami music empire where you come and see music one where I see there ụmụ Anambra aka n'ọnụ wezo mogo dogwe okechi yalo ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma n'ụwa ihe tinyere onye n'ụwa ka mma okechi yalo ya n'ụwa ka mma ihe tinyere ya n'ụwa ka mma n'ụwa ihe tinyere onye n'ụwa ka mma n'ụwa ihe tinyere onye n'ụwa ka mma nwayọ bụ ije na-enezi oke mụ oke ka aka mụ oke bụ oke ka aka mụ oke ka aka mụ egwu ka m na-etinu ụmụnne m ya bụ oke ka aka mụ oke ka aka m ibe eji iti egwu a wee sị ya bụ okeke mụ okeke aka m oke chinyelo ya n'ụwa ka mma ihe chinyelo ya n'ụwa ka mma ihe eji kwuo ya bụ okwu a ụmụnne m onye ọbụla na okeke nụ onye chukwu ya oke bilie na-ekele chi ya onye ọbụla na-ekele chi ya maka oke nke aka ya ụfọdụ konyela ịzụ afịa chukwu abịa ma ya la ụfọdụ ịzụ afịa kwa na-ekele chi ya onye na chukwu ma egwu onye amị eze egwu bifo tibe egwu aga n'iru ụmụnne m achọrọ m ka nchie ndị egwu warning a na-ekwuchi na ndụ ndị na-eti egwu m ajụrụ m a na-ekwuchi na ndụ adị ekwuchi na ndụ ọ bụ onye nwụrụ anwụ ka a na-eme nkwuchinu Obinna nwa mame Obinna chie ndị egwu warning kabaje wee kwụsị iti egwu mụ maka okeke mụ ya bụ okeke aka mụ egwu onyinye chukwe ya ka ndị bịanụ anyị ji eti ndị egwu warning kaba kwụsị ikwu egwu mụ onye ọbụla gbawe nke ya ibe eji kwuo nwa bụ okwu a ọkwụrụ ma na egwu etogo egwu esogo mgbe dị na nwatakịrị ndị ọgbọ m ka na-etile egwu na-ejegotenu anyị megidere tiela nabara egwu ya ka egwu ji bịa egwu a bụ oke ka aka m egwu a na-abụ ụmụ ojii egwu a na-abụ ụmụ ojii mmadụ ka anyị chọrọ jee kedu ịnọ ya na-ekwunu ya bụ dube mmụ egwe odogwu n'ụmụ ojii chukwu gozie gị ebi gị were oge gị onye ụmụ ojii egwu a na-abụ ụmụ ojii maka dube m nwanne m wezi ọmọgọ nụ a okechi ya lọ ya n'ụwa ka mmanụ
nenu dube me nwanwuka ochedo kinaza ochedo n'umoji chukwu dube m egwu mụ bụ onye nwe egwu weze egwu mmanwụ na-eshila ọnụ ya onye ọbụla wele okechi ya nọ ya n'ụwa ka mma chukwu dube m ọnwụka ochedo ụmụ oji Elias Lumco Nigeria Limited Nwadian si ụmụ ọbịa wee bịa okwu ebube na-ejele ozi mekeneyi odogwu India eziokwu aka gị okeke aka gị India ka ị na-alụbili obuta ya ka ị mara ihe ya ka iji achụla aka gị onye ụmụ oji egwuba na-ama ụmụ oji ebe egwu na-alụjebili anyị nọ n'ụmụ oji nwanne dị na mba bịanụ dube m nwanne m n'enu dube m nwanwụka ochedo n'ụmụ oji chukwu gozie gị Elias Lumco dikenu Nigeria Limited oyama oyoga dele mma nwadani nwanne m isi ụmụ ọbịa okwu ebube na-ejele ozi oyoga dele mma okwu ebube na-ejele ozi onye ụmụ oji asị gị were oke wezuoka aka mụ okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma okechi ya nọ ya okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma okechi ya nọ ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma wezuomogo na-adanụ dube m nwanne m egwu na-alụ ụmụ ojii bili mmadụ ka chọje ya bụ dube m ochedo nwanne m ochedo n'ụmụ ojii onye ọma ịbụ odogwu nwanne m ike n'India this can suit late Chief Titus Onka eze nwa mmadụ nshie ochendo na ụmụ oji may his soul rest in peace amen. Alanazu nwanyị onye nna anaghị mmụọ Chief Titus ya bụ ọnwụka weze nwa mmadụ ana onye nna na mmụọ ọnwụ na-egbu ọza bụrụ papa na bana ndokwe ka mkpụrụ obi gị zuru ike na ndokwe ọrịa nwanne happy gigom life happy gigom nwanne you believe this na kenelo gị yours lovely mother Oria Ukeria Onka nnukwu ada ọ ga-adịla na mmanụ n'enu ezi
mama nụ ala na-azụ nwa ube mee ya sị ka keleghị ya bụ nne ya nwe ya nli ọmụlọ zụa ma mee wezi oke mee oke ka aka m anya ọbụla na oke ka aka oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyelọ ya n'ụwa ka mma n'ụwa ihe chinyere onye n'ụwa ka mma n'ụwa ihe chinyere onye n'ụwa ka mma oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyere onye n'ụwa ka mma ihe chinyelọ ya n'ụwa ma ka mma onye n'ụwa ka mma oke chinyelọ ya n'ụwa ka mma ihe chinyere onye n'ụwa ka mma n'ụwa ihe chinyere onye n'ụwa ka mma Yours lovely senior brother Uzodimma Onka onye Kotobulu na Lagos Odogwu sumo oji bịa mekeleghị dube mụ si na keleghị wezi oke kege ụzọ dị mma wezi ọmọgọ gaba n'iru dube mụ si na lekele n'oge adịla ya na mma okechi yela ya n'ụwa ka mma n'isi na kele your twin sister Oriakụ Mrs. Ụzọmaka Okeke Ada ruru eko gwụọ ụzụ Ada dị ọrịa mma mekeneyi kedu maka your sister Nkechi Ọfọje Ada dị ọrịa mma aka Ada Nkoti Nkoti wezi oke ma ụmụnne m Okechi ya nọ ya n'ụwa ka mma esikwa na kene our sister Chidi Ogo Obiejes Adasi Obinna ya n'isi na ngwa ya na Okechi yelo ya n'ụwa ka mma kedu maka your lovely twin sisters Chinwe na Chioma Onka echimefulu onwe ha n'anya ọ ga-adịrị ha na mma n'ihe chi yere n'ụwa ka mma Chukwu dube m onye mee onye ụmụ ochi ike n'obodo oyibo nụ Okechi ya na-ege n'ụwa ka mma ihe chi yere ya n'ụwa ka mma Chukwu enye nwogo oke gị oke kaka gị ya ka iji metravel India ka ị na-alụbili ọdịle ya na mma aka na-eme ọgọ gaa n'iru ọmọ ga-adị ahụ ya onye nwegwu na anamabego egwu Okechi ya nọ ya n'ụwa ka mma ihe chi ya nọ ya n'ụwa ka mma
Chikele oyo ga-adịle mma o nenu Ikechukwu nwanne m Amakeze dike nụ oyo ga-adịle mma o Ikechukwu Amakeze Chiwadakụ oke mmiri na Ụmụochi Odogwu na Lagos State oyo ga-adịle mma Chiwadakụ onye mee oke mmiri na-ebu ogwe bụla agbata Odogwu na Ụmụochi ya bụ dube m onye mee Ochedo na Ụmụochi ya sika kene goyoma ya bụ Okechinyere Okechinyere ya no amalema o hold where tight one day hold where tight wish kwa kanke loge nna gị ochie Bernard Ndulue Amasi Ogbogbo Ndulie nwa Chinemelu ọ ga-adịlị ya mma Bernard Ndulie ne ayamaghị Igbo Amasi Ogbo aka nna m ọgọ ga n'iru Okechinyere ya n'ụwa ka mma nwanne na-asị na Okechinyere ya n'ụwa ka mma nụ onye legichie yi ka nwanne ka Chineke m dube m Ochedo na Ụmụochi n'isikwa ka nke n'elu gị ezigbo nna gị ochie Anthony Ndulue Chinyere na Ụmụochi Port Harcourt base ọ ga-adịrị ya na mma n'enu ezi ọ ga-aga onye mma Anthony Ndulue ọ ga-adịrị mma Ibu Chinyere onye Ụmụochi Port Harcourt base onye mma ọ ga-adịrị mma ya bụ dube m si m kele Iswa kanke n'elugi your loving wife Ndode Onka agbala dị mma na agwụ di ya n'iru ezi ogele bụ nọ n'enu dube m onye mee onye Ụmụochi Chukwu gozie gị egwu n'ala Ụmụochi debili ka Jesu toli akụhe weze nwanyị nata onye ga-adịle mma Ndode nwanwụka agbala dị mma ya na-akwụ die n'iru agbala dị mma ya na-akwụ die n'iru wezi ogele bụ nọ egwe ọ dị ya sija ta sija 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 n'enu ezi nwa gị ya bụ ezi nwa gị ezi nwa gị ya bụ Chiagozienu nwanwụka afụnwelote na dalụ ya bụ ezi nwa gị Okechinyere ya n'ụwa ka mma ihe Chinyere ya n'ụwa ka mma Okechinyere ya n'ụwa ka mma ihe Chinyere ya n'ụwa ka mma ihe Chinyere onye n'ụwa ka mma ihe Chinyere onye n'ụwa ka mma ọ dị ya Iswa ka nke n'elu gị
Yours Boss in India, Noso Okoji, Chielugo na Umoji, Odogu na India, Nenu Boss, Yabu your boss, Oyoga Delema, Nenu Chukwu Noso Okechi, Chielugo Dalo, Yabu Dubemu si na lekele, Noga Delema. Nishwa kanke neloge Tochukwu Nedu Alachi na Umoji Odogu na India Oga adile na mmanu Kedi maka Chinedu Nedu Aboy Odogu na India Naisi no kechi yelo yano wakamano Kanke nekwa Okechukwu Santos Obidiwe Ibudu Eze Ebunafo na Umoji Odogu na India Oga adele ya na mma Nenu ezi oke chwe Santos Yabu Obidiwe Ibudu Okechi yalo akamae Yesu wakanke neloge Izu Ndo Ezufo Obieze na Umoji Nenu dubeme Akana moma Akana mogo na longoze dubeme walamba Wonu Umoji Chukwu gozie gi Okechi yalo akamae Aine ekwu maka dubemu Ochedo Umoji Odogu na India Naisi makolo ya mmadu obu na obu ibi ime n'aka gị Oburu ibe nna gị mere gị ga-eji egwu Obi fo emere ka telo Wezi omogo ga n'iru Aka na-eme ogo gaba n'iru ka ọ dịle ya na mma Ube mgbe isi na kenelu gị Feliz Belonwu Nnadugwu na Umoji Felice Yomame Felice Belonwu Oyoga adele mma Nnadugwu dalo Wonu Umoji Ube musi na lekele Oyoga adele mma Kedi maka Ifeanyi Chukwu Obi Ezaga na Umoji India Best Your good in-law N'oga adile na mma Ifeanyi ezoghị mmanya ọma nụ Ifeanyi Yabu Ifeanyi Rochukwu Ifeanyi Obi Yebu Ezaga Ube musi na lekene Okechi yelo ya n'ụwa ka mma Ube mu esi na nkene kwele gị Ifeanyi Esomchi Ifeko Motors Nigeria Limited Abuja Egwu nji echilonu mee ụmụnne m Okechi yalo ya n'ụwa ka mma Ihe Chinyere onye n'ụwa ka mma Ihe Chinyere ya n'ụwa ma aka Ihe Chinyere onye n'ụwa ka mma Okechi yalo ya n'ụwa ka mma Ihe Chinyere onye n'ụwa ka mma Ihe Chinyere ya n'ụwa ka mma Ihe Chinyere onye n'ụwa ka mma Okechi yalo ya n'ụwa
amechi obi genge amechi ụwa amachie ụwa George one na esi na ifite agwata India best Yeshua ka nke n'elu gị Emenike Chukwuanụ na ụmụ oji school board Abuja n'enu ezi oke mee oke ka aka m oke chinyere ya n'ụwa aka mee ezi onye Emenike lue Chukwu gozie gị ịbụ school board dube m si na lekele na ọ ga-adịle ya na mma Yeshua ka nkenele oge Chukwuka Amakoha Injinia Onowu Nwachi na Emelu na ụmụ oji ọ ga-adịrị ya na mmanụ egbe n'enu Chukwuka nụ nwa Amakoha ịbụ Injinia Onowu odogwu n'ụmụ oji ube m si na lekele na ọ ga-adịle ya na mma ube m wo onye ụmụ oji isi na kenelo gị Ifeanyi tu kwado paka na ụmụ oji Ifeanyi Chukwu kwado nue onye ọma paka ọ ga-adịle gị na mma onye ọ ga-adịle mma be m si na lekene na oke chinyere ya n'ụwa aka mma kedu maka mmadụ ka ọnwa zọba injinia Danlady na ụmụ oji Ọka branch ọ ga-adịle ya na mma n'enu mmadụ ka onye ọmanụ oke chinyere ya n'ụwa aka mma ihe chinyere ya n'ụwa aka mma ọnwa zọbe mgbe m esi ka nkenekwalụ gị Yosh in-law Anthony Ofoje koti nwa ụmụ oji odogwu na Abidjan ọ ga-adịle ya na mmanụ wezi oge aka mee Okechukwu okechinyela ya n'ụwa aka mmanụ onye ụmụ oji dube mee dube m Chukwu gozie gị oche n'enu oche dị onye ọma onye ụmụ oji egwu n'ala ụmụ oji bili maka dube m ya bụ nwa ọhụka onye ọ ga-adịle mma ike n'obodo oyibo nụ dube m ọ dị ya nwanne isi ka nkenelụ gị Emeka Okeke ezi ọgọ gị na ụmụ oji Chief ọ nọ n'enyi na South Africa ọ ga-adịle ya na mma n'ụwa ihe Chinyere onye n'ụwa aka mma n'ụwa ihe Chinyere onye n'ụwa aka mma oke chinyere ya n'ụwa aka mma ihe Chinyere onye n'ụwa aka mma ihe chinyere ya n'ụwa aka
tinyere onye n'ụwa ka mma oke chinyere ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka nkenele gị ụwa ihe Feliz tinyere onye n'ụwa ka mma abụọ nwafọ ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye Ochedu n'ụwa ka mma na ụwa ụmụ ọma ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe Eze tinyere onye n'ụwa ka mma ụwa Ọmọgọ ihe tinyere onye na n'ụwa India ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma kedu maka eze nne ya ihe tinyere onye n'ụwa Okonkwo na ụwa ihe tinyere onye n'ụwa Eziagụ Enugu ihe steeti tinyere onye n'ụwa ka mma Ike na ihe Go tinyere onye India n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma ụwa ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka nkenele gị ihe tinyere onye nke mụ n'ụwa akọrọ mụ Obi Ejes ihe tinyere onye n'ụwa ka mma soja man ụwa ihe tinyere onye n'ụwa ezi ka mma ọgọ gị na ụmụ ihe oji tinyere onye n'ụwa ka mma oke nwa ihe na tinyere Owerri onye n'ụwa ka mma kedu maka ihe tinyere onye n'ụwa ka mma Anthony ihe tinyere onye n'ụwa ka mma Okoli ihe Obi tinyere onye Adada n'ụwa ka mma na Enugu ihe tinyere onye n'ụwa ka mma Ụmụahịa Odogwu ihe tinyere onye n'ụwa ka mma Ostra ihe tinyere onye n'ụwa ka mma ya na ihe tinyere onye n'ụwa ka mma Chunoso ihe tinyere onye n'ụwa ka mma mmiri na ụmụ oji ihe tinyere onye n'ụwa ka mma Odogwu na India ihe tinyere onye n'ụwa ka mma kedu maka chief ihe Dominic tinyere onye n'ụwa ka mma Ọbadile ihe tinyere onye n'ụwa ka Ọchịlị mma Ọnọsoleze ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ụmụ ewelu Anam ihe tinyere onye Odogwu n'ụwa na ka India mma mekele ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka nkenele gị ihe ọnụ ngene echi echi one of ụmụ ewelu mụ Anam Odogwu na India ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma wezi ọmụọkụ Odogwu ọnụ ngene echi echi ebighị nwa amama onye ọ ga-adịrị mma oke chinyere ya n'ụwa ka mma ihe chinyere ya n'ụwa ihe chinyere ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma isikwa ka nkenele chief God Embassy Ọchịlị Ọzụwa na ụmụ eze Anam Odogwu na India ọ ga-adịrị mma ihe tinyere onye n'ụwa ka mma aka na-eme ọgọ ga n'iru bọọlụ nwanne m bọọlụ Embassy ihe tinyere onye n'ụwa ka mma ịbụ Ọchịlị Ọzụwa ihe tinyere onye n'ụwa ka mma dube m si n'ala ekele ọ ga-adịrị mma n'oke chinyere ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe chinyere ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma egwu njechiri ọnụ mee tinyere onye n'ụwa ụmụnne m egwu aka eji ananụ ihe tinyere womenụ anụ kọchala ọgọ ọzọ nụ egwu gechiri ọnụ ya n'ụwa ka mma ihe chinyere ya n'ụwa maka mma ihe tinyere onye n'ụwa ka mma oke chinyere ya n'ụwa ka mma ihe tinyere onye n'ụwa ka mma ọ dị mma nwanne jedije ihe tinyere onye nwana n'ụwa ka mma m ebu sekretrị nwanne ihe ọ ga-adịrị gị na mma n'ụwa ka mma kedu maka Abasi